na this video ifuru ife niile a na-alụ n'ime trade fair if I had a trade fair extension if we build niile a na-alụ ebe ma nke a na-alụ ọfụ ife niile abụ illegal structure a na-abụ ana gọọmenti nyere ndị trade fair ka e wee na-apaki moto ha jee lee ana lee ye were lese individual na-alụ plaza na echi niile na-abịa kutusie ife ha na-alụ ebe a asị na na-emewu ha emewu ife niile a na-alụ ebe a bụ illegal structure and ndị Igbo na-ele ana na-alụkwa ya na-elesi ya ụmụnne ha a na-alụ all this thing echi ilegide a gọọmenti bịa pịatusie ife ha na-alụ ebe ha asị na na-emewu ha emewu mana na-aba na-enyere ha ka e wee na-eme ka paakị iburu moto bi ime ahịa na ya fụ ebe paakị moto ana ebe a na-paakị moto ha elesicha na individual alụwe plaza ndị Igbo ụnụ nọrọ deten edemolish wee na anyị ndị Igbo tiwe ndị Yoruba na-egbu anyị ndị Yoruba na-eme anyị ha mana asị agha eyiri eyi ada erikwanụ nwa ngwọrọ amamihe na-eme ndị Igbo deten oke ọchịchọ isi ịkọ ọtụkọna bụ anyhow ka ebute ego lee kind of these structures nọ this particular line na trade fair bụ ihe a ga-akụda ya very soon akwa akụda waya anyị etiwe mkpu mewe protest mee nke ịhụra mụa I support ha kụtuo ya but before m ekwucha ya gbasara ya biko agwala m unu anyị nwere an organization anyị mepụtara akpọ Igbo ruo ụlọ ọrụ anyị wụ to sensitize and remember ndị Igbo let us go and develop home. When we talk about Igbo law, saying let your presence be felt home. Let your business be registered at home. Bido business sa na enye go number. Bido no law. O akụ ruo ibute akụ anaghị emepe obodo. Akụ anaghị enye ọrụ. Akụ ụjọ sa ya hụra na inwere akụ. Ma gị nwa bụ onye Igbo bulata development Igbo ga-erute ụlọ. Ụmụ Igbo na-agbapụ apụpa anọrọ n'ụlọ. Ọ ya wụ Igbo ruo ụlọ. So n'ihi ọgbakọ anyị na anyị emepela ọgbakọ a na-akpọ indọstrị Igbo ụlọ indọstrị anyị enwetago site ebe anyị ga na-arụ ọtụtụ ihe dịgasị iche iche very big location anyị bụbu n'obi imepe only cassava mechanized cassava processing industry mana ebe anyị nwetaziri na otu anyị si nweta ihe na meziri anyị ga-arụ that company nwere nke gị na-arụ foam arụ so many things m na-aga akpa aha engineer may have open it interested to invest, join us. Kijana Otesheme, Kibru, one of the directors and shareholders. And my mokwa now, by the time of the stream and Igbo all yet water, I bet you stop one Jovika Tina and Biko. Uba I achieve made the formation. Biasurani may sacrifice. Asikwana anum bozo na ngumene demma. Join us in that one. All the very important. We need more money. Can we carry out all the business? Number 2, onye Igbo rụpụtara design keke, special keke in a different form. Keke na-ebu 7 people. Keke na charge onwe ya. We need a charging station. We need a fuel station. We need a gas. All this CNG. Nothing. Ọ na-achaji onwe ọ bụ naanị na ọ na-achaji onwe this keke a na igbacha ya paaki ya n'ụlọ gị ji enye ụlọ gị ọkụ because the key na-agba the keke ka ọ na-achaji onwe onye rụrụ keke a onye ahụ rụrụ generator na-anaghị use mmiri fuel gas ọkụ onwe ihe ọ na-use naanị bụ ọnọ nke ya generator ahụ ị ga-anọ anywhere all over the world turn ya on ya nwere ọkụ arụchago nke ahụ na company will soon start working. So the same person, the kind of menka, chorokam gather some group of people, our organization, so long as you get in the company na label, that is the condition. Go to join them. Send them email. Can I discuss so? But when they interested, when I will book big Kubana, chief priest. Or we want to try form a group of industries. You can send me email. Kai wike bankata. Kai na one night work this is the greatest inventor. Kai wike will establish that company.
ihe ndị abụcha Igbo ruo ụlọ ka anyị ruo n'ụlọ. Any company niile ndị a na-achọpụta, we must put them in Igbo land. So n'ịbịaghachiri ihe m na-ekwu gbasara this demolition, ndị Igbo unu eme n'inyo ihe ahụ na-akwụala aka tiri ọkụkọ akị. What do we do? Why not start remedying your plan? Otu ịnụgoro na akwụkwọ ama akara ndị na aga demolition ha. Ọ bụrụ na ga-ewere nwe dosipụrụ ụnụ sịkwụ ndị Yoruba ga-azụ, ndị Hausa ga-azụ, ọkwa ndị Igbo ga-abịa kwụzụọ ọkọrụ n'ahịa were ego fọrọ gị now bịa ka anyị na-edevelop some places n'ala Igbo. Bulata na trade fair n'ala Igbo. Bulata na Alaba International Market n'ala Igbo. Bulata na Electronics Market n'ala Igbo. Idumoto Market n'ala Igbo. All this market niile ka anyị tinye ofu na Enugu, tinye ofu na Imo State, tinye ofu na Abia State, tinye ofu na Ebonyi State, tinye ofu na Anambra State. Ka anyị duplicate ahịa niile nọ na Lagos, ka anyị duplicate wa ji nwayọọ nwayọọ na-edevelop ala be anyị. Nsogbu dịkwa. A ga-akụ ụnụ riri. Etu aka nji kwuo ya mgbe a chọrọ ime wike minista. So ọ na-eme ekwe minista, ọ ga-edemolish ụlọ ndị Igbo. Ọra ha ya tabara onye Igbo enweta ya. Enwetachi buo ya agha gwa ya ekwu o ji cool down. They are coming again for another demolition after this election 2027, before or after. They will come again. Ndị Igbo ka anyị gbaa n'ọsọ ehihie mgbe chi na-ejibeghị. Amakwa ọkwa ọzọ ka anyị gbaa n'ọsọ ehihie mgbe chi na-ejibeghị. Ihe ọzọ ndị aghaghị ịrụta aka bụ ihe gbasara sentiment anyị na-eme ma ọ bụrụ na na-eme ụmụ ihe ndị a. Si onye ndị iro kpara asị na chenji ya nche. Ụfọdụ na-eme na-ekwu ibịa mee establish n'ụlọ ha sị insecurity. Ọ bụ na anyị ncha bụ ndị Igbo fake so na ya na-abata n'ala Igbo. These boys are now take over ala Igbo, na terrorize anyị. They will run away. Whether ma ha ndị Igbo anyị, ma wụ ha Fulani, ma wụ ha ndị amị, my brother, my sister, they will bow. But Bruno be that ndị amị niile ndị ebe ha na-anọkarị bụ ndị sa ụmụ Igbo anyị ha na-alụrụ echere ụnụ nchekwa. Ebe ha na-anọka. Ngwa leenụ vidio na. Biko na arụ na-emezikwa biko ka unu gbatara ndị Ebonyi steeti ọsọ enyemaka. The Imedu have taken over our land. You can see people. Children, both adults. Gbasara n'ebe akwa gbasara ndị Fulani si eme ha. Ana m atụ anya mgbe ndị so-called liberation fighter rubbish ndị a ga-akwara ibu ha gawa ebe a gafechara ndị Nsụka chụpụra ndị a. They won't go. Ha nọrọ n'Ọkigwe nọrọ n'Ọsụ egbu ụmụ Igbo ibe ha. Ebe nwere ndị Fulani ha na-atụ ndị Fulani ụjọ. Ị hụrụ na ndị awa aghụghọ ka ha na-aghọ na-atọrọ ụmụ mmadụ. Gaa na places na Ebonyi, enidri their services, they won't go. Ha nọrọ n'ala Imo steeti, ala Nsụka Anambra arụ ala. Obi ụtọ n'aka nshi unu ga-abacha ọnụ n'ọnụ. Tụsara m ihe onyonyo a ka ihe ọjọọ pụọ n'ala Igbo. Ka alọta n'ụlọ. Igbo ruo ụlọ a ga-edozi ala Igbo. Biko mee na enjoy this egwu Igbo ruo ụlọ anyị kụpụtara. Ndewo.